Wow, ekene n'Igbo niile, ekene nwoke, kene nwaanyị, biko asị m ka onye chee nya zelu biko bụ ndị ọma njem ọrụ nwere vidiyo afọcha na efere mba ụwa njiwes ka anyị weta nya bụ ozi kwunu sorokwa m wee na-afụ vidiyo anụ na nkọwasị na o nwere nwoke ya story nwoke mmadụ ka because this guy made this video nwere mgbe ọ na-akọwasị na there is nothing like spiritual wife na spiritual husband ọnweghị ọsọ na ọnweghị anything like that. So kita video anụ na-egosikwa all about ihe nwoke si na nwunye oluzu nwunye na-abụ because of spiritual wife. Ndị nke gịnị ndị mmụọ mmiri, o nwere nwaanyị n'ime mmiri, o nwere nwaanyị n'ime mmiri. So the thing ya prevent ya ịnụ nwaanyị anwụọ, nwaanyị anwụọ. Maka ndị na-asị na enweghị anything like spiritual wife, biko ka esi nwee spiritual wife ka esi nwee spiritual husband. Biko Nekene is true story confession nwoke mmadụ mee ka nwunye na-abụsue nwa maka spiritual wife mgbe ọ na-atụghị anya. Daalụkwanụ ndị nke m ọ udu mmiri nwa aka alụ na-ekwu. Enwere vidio m esite gbasara spiritual wife and spiritual husband because of this popular belief na nwaanyị ọbụla na-anụ nwere dị n'oge no spiritual husband na-egbochi ya. So mwe pụtazie with reasons, with logic, with reasons, about 3 reasons can listen na that video. Okwu simba na ọbụla spiritual husband na-eji nwaanyị ịnụ di n'oge nkanta ya with those reasons, and ị get those video ọfụma ma ọ bụ na o yekwego oguge because when that watch video ha go ha n'ife dị n'elu the video, they will jump in and gbagbo onweghị ihe ọbụla mmụọ ka na-akpọghị. Ị get the video from the beginning to end. Ị ga-afụ na ife niile nkwu ebe dị correct. Ife niile nkwu dị correct. So ife dozi gị na mba ọ bụ na ịbụ onye ma ife ị watch say this video ị wee fụ na n'onwe nke m afụbe ma n'onwe nke m amabe. Ife dozi gị ebe pụta ise yes ife anyị kwukwu adịkwana correct mana ewekwala ọzọ. For example, when ndị bịa na post a wee sị m n'ọbụla na symptoms of spiritual husband gal beyond ịnụ di na anụghị di na enwere other things na ọ na ya sa business na ọ na-eme nke ọzọ. One thing about me bụ ịpụta na akọrọ m your story man doubt ya ọ na-aka m si eme isi m na ịfụrụ nke afụ nke ọzọ man doubt gị mmansị gị na hallucination ọhwe na ha anụ because na mụọ na onwe nke m nwegokwe ndị nke m fụ ọ bụ nkọwakwala gị o nwere ike isikwa m na ifube na-asị na ọ dịrọ possible. So ị na-akọrọ m your own story amago m na one thing about life bụ the more you experience the more you know. So ọ bụ ndị isi m na ifugo something I won't doubt you because I believe na some things in this world is a world of possibilities. There are some things na adịcha possible n'anya gị but ijewekwe n'ụwa jewekwe one day na the thing bịa dị possible. So for that reason, you know, call me your story, I will not doubt you. I'm happy to tell me. So I was able to interview some yesterday, and I would like to post what those people told me about spiritual wife. Those people agree when if made my video yesterday, they're right, they agree. But they are just trying to add something to it. A kind of trying to show me in Kemafube. And it's right, I'm going to post it here. Like I said before, this page I brought an atheist page. No. This page the open for knowledge. As long as na this knowledge and na noburo forge noburo if na it's still open for knowledge. I want time maybe live videos for anybody to call and go for cholifu. I want time start doing live videos. Tier number here, everybody will now call. So each and also my own mind. If you say your mind or the acceptable, it's sure and hallucination. Those people know hallucination. And they go me many times. For somebody ever comment and has experienced mother hallucination. Because have you ever experienced hallucination before? Or say because have you ever seen someone that experienced hallucination? Or say how then do you know that hallucination is even real? Back here, chapter na Google on internet, got hallucination. Now, no way they could the hallucination. After be the unable melomado, more many on the way.
just something no go online on the internet. No use na debunk if mmadụ ukwu. No, somebody with experience na call give for. Don't say I believe I care for. All the very all the look in form of insult to the person. You never an adult for something kolo. More experience is something because only issue my born affair or but as again make these issues a form of. I saw you if you listen to the person, analyze about that thing on the. Don't jump. Some of you don't even watch video self. What they do is watch 2 minutes into the video or read the description of the video. They will just jump in, start commenting. Ndoka, Christians and atheists, they don't have time to listen to anything again. All Hana chapter na the video email. They against Christian belief or atheist belief. That's the end of that video. They will not go further. They will just jump into that comment section. It does not exist. It's Jesus Christ. No. Okay, now your brain can be blocked. Just listen to the person. What you should be doing is analyze before analyze beer. Not you watch 2 minutes into the video, you jump out and start talking rubbish. Who hallucination? I don't believe. I don't do like that. If you call me your story, I'll believe you. What you go to video this man? Okay. Yeah. First of all, the first story, it happened on my side. I'm from Amish. Amish is in the south, local government, Anambra State. That man, he got married. Then Munye Dime. Now, Munye, according to what the man was narrating to people, so Munye na agwa na olo na a woman na abia a fight ya na nlo that no na area die. So ona asa no nwere onye okwere nka marriage onuzi honya. So nke oge say no nwere onye nyamanya kwere nkwa ọ bụ ezi na ha tiri okorobịa, but no nwere onye ọ ga-asị okwere nkwa marriage no enyi ka ya na ndị mmadụ na. So as usual, they were Christians, so they applied the method of most modern Christians. You know, spiritual attack or bonka. But at the end of the day, the woman gave birth successfully. On the 30th day, she died on her sleep. As in, she slept and did not wake up. Akpai made the burial. I think 2 or 3 years. Or no 1 year also because na nwa ha mo dị ndụ. So mgbe nwunye nwụ, agbadogo na ka ife na boy, moderate baby. So and the man was eager to bring the daughter back to the house, and they marathina obo nwa from mother's baby ka na ibirizie na o ga limit here from doing so many things like ijoro and all those things. So plan no nwanyi ọzọ. I think that should be space of 2 years or thereabout. Then another woman. The woman was dime. Then we don't complain the same dream. In fact, about I so many in the ministry. Then Emesia Omwangma peacefully. In fact, that second I was around, that is in my village that day. So then the following day, man epuzi okwu na dismiss her cherry breathing because the woman Bokata anam, you know,
and I try to stop the bleeding. Why not do week? If they go Obala na teaching hospital Newi, they are one. On the third day, the woman died. Even that man about Gala, the woman about Gala, or believe that woman will. One they put with you, I want to worry. On our saw Uzuni and I bet you know. It was so painful and pathetic. According to Ndino at the hospital, because I wasn't there at that moment. So it was the impact of some other hand one year or. But at the end of the day, I said that no galom or one name working I was him. That is the one name pie. My boy cousin pan bonye na kozira anyị that no gara lụọ na nke one woman so the woman ga na mmiri anyị ka setụrụ ndị mmiri mee everything kita no nwa ọnụgo nwaanyị and nwunye dị ime nke abụọ now ọmụrụ nwa na 221 maka ọ nụrụziri nwaanyị na 220 then mụọ nwa na 221 then all the emails are now, and by God's grace, we came this year. If you go that now after doing that settlement or the consideration, as case may be, so it boy more coincident because I know that he did the young person. So the reason why we play this voice note for people to learn, because this page is meant to educate. Okay now, a push from this thing, he will maka obeli fe na afu. Iji maka agba ya jeweze na nke dibe. No ya bukwa spiritual wife, no ya bukwa spiritual husband. Mbakwa, isikona no na page m e watch cha video e watch cha ije chire ego iji azu afia je tinye ndi dibia. Dekwa sure no spiritual husband na emegi before e gbalu jebe. Ko ya rebe no na video ke ya watch cha e chire ego ichi je tinye ndi dibia. Dekwa sure no if I could na this thing ki bifi na eme experience. Ya gazie. Wow, okay, na government, my government as in Hama and Mela, because we send me chat video and I can become a basan booze in a basapia. Now subscribe, papa. Can I subscribe? Can I notification? Can I notification? Can I drop comment? Can I comment section? You drop a chat. Like this video. Almost give you it allowing you button a link in a video. No, send a message on Instagram. I will so give. Mpai actually kumakia ayekwe mostly has the spiritual husband or spiritual wife or when encountering ugomakia because don't forget to send us message on Instagram may indicate in the comment section then they get through the link send the line message on Instagram kai kalia mpai has actually ayekwe nya ekene mwoke kene ma kene Ndi Igbo ekene mu